ọbụla chọwa chi ya na chi dị mkpa. Chi dị mkpa karịa ịgba ọgwụ. Chi dị mkpa karịa ịkwado arụsị. Chi dị mkpa karịa ije na mmiri. Chi dị mkpa karịa ime anything. Onye mmadụ chi ya, mmadụ onye na chi ekwutere, mmadụ iwe chi ya na-asọ. Igwe, good afternoon, sir. Good afternoon. Igwe, ka anyị mara onye ikene. Onye ikene bụ HSE, Dr. Onyachọna Ewurọfọmba, founder arụsị ndị isi ojii nọ na ndị isi ojii na nkwọ ndị isi ojii niile, founder Eberichukwu Abiam, ibu ihe oji mmụọ kpere m, nwa mmadụ nwa mmụọ, udene gbọ na ndụ, olekere kpụọ na ndụ nnukwu nwanne kwupụtara, nwa odibo ọbụ nke ọba ndụ ọbụ nke Chukwu, ibu ihe oji mmụọ kpere m, nna ijere na nke ikpeazụ, o mechiche na ojekiche nke na ndụ. Abụ m onye Okpobili Amaja na ndụ n'ime Anambra East Local Government Area na Anambra State nke dị na Nigeria. Igwe, echekwa nke gbe anyị kenye elekchọ tata bụ Eke ịkọwa ndị ụwa. Ibe na nsị ka nkọwa ndị ụwa taa na bụ Eke bụ gbasara ebe a na-ekwu chi. Chi anwa bụ nya ka a na-akpọ Chukwu Okike nọrọ mmadụ. Nya chi ji mmadụ wee bịa ụwa. Chi anwa ji mmadụ wee bịa ụwa. Imirikiti na-asị na o nwere ibe bụ chi, mana o nwere ibe bụ chi. Imirikiti sị na mmadụ a na-abịara ụwa ugboro na-abụ, mana mmadụ na-abịa ugboro na-abụ. O nwere onye bịagoro ụwa rinne nwụọ, ọbịa ọnwụọ, ndị be were maka ya kpọọ onye ọkụ. Ọ pụta ụwa ọzọ, o buru ọkụ awa na-arụ wee pụta. Ọkụ ahụ akpọrọ ya bụ ebe ọ gbasara ọkụ arụ ya niile, ma ọ bụ n'azụ ya, ma ọ bụ n'abụọ, ma ọ bụ n'ibe. O nwere onye na-egbubi aka ọ nwụọ maka na ọ gbara nje na ọ bịago ụwa rinne. Ọ pụta ụwa ọzọ nwee mkpirikpi aka gosiri na nya anachiela azụ. Onye na-asị na o nwere ibe dị ka chi amara ibe ọ na-eme. Onye ga-aga n'ụwa wee mesi ibe niile otu ya na chi esi wee kwu ga-ama chi ya, mmadụ ibe chi ya na-asọ. Onye na-amara ochi ya, onye amara Chukwu nyere ya na-ezuru oke. Imirikiti nwere ego ma ba mụtara nwa maka na ba mara ochi ya. Na-ebu ya ogwu ego, na-ebo na nwaanyị nwunye ya na-atụrụ ime, maọbụ na nwoke a na-atụrụ ime, na-eje ụlọ ọgwụ na-akpasa ego n'ụdị dị iche iche, mana nsogbu o nwere bụ na ọ mara ochi ya. Imirikiti enwere ego n'ụwa maka na ọ mara ochi ya. Imirikiti amụtara nwa maka na ọ mara ochi ya. Imirikiti nwere obere mkpirikpi ndụ dịka a na-akpọ mmadụ ịnwụchu anwụchu maka na ọ mara ochi ya. Chi na-eme ibe dị iche iche. Imirikiti na imirikiti isi yoro ụzọ vana chi ekwutere, owu ya na-adịghị aghara na-arụ. Otu isi n'ibe ezi adịrị ya, otu isi n'ibe ezi adịrị ya. Iwere 100 billion bido ya abịa ọda mmiri, ịga nwa agụ maka na ọ mara ochi ya. Chi anwa dị mkpa onye ọbụla bụ mmadụ Chukwu kere eke ịmanụ. Akwụkwọ nsọ mere ka anyị malụ na-enwere ito n'ime otu dị ngozi. Ito n'ime otu dị ngozi aba na-ekwu. Akọwala anyị na Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Vanato bụ chichi. Ọ Vanato bụ ndị anwa Chukwu si bịanụ ka ike mma n'ụdị oyiyi anyị. Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ bụ Chukwu nke kere ụwa, bụ God Almighty. Chukwu Nwa bụ Jesus Christ, Muhammad and others. Chukwu Mmụọ Nsọ bụ chi nke nọrọ mmadụ. Ya bụ Chukwu Mmụọ Nsọ, ma alụsị, ma chi mmadụ,
ma ibe dị iche iche ọ bụ Chukwu mmụọ nsọ lancha so wee eke ụwa ana onye ọbụla pụtara ụwa kwesịrị mma chi na-ata ọ bụ na ịmazi chi na-ata o nwere ebe ichekọ o nwere ibe ị na-eme n'ụwa gị adị complete Chukwu ewere iji nke a na-akpọ yam wee jukọọ na mmadụ na-anụ ụwa n'itinye ji na ole ule olesi ule mesie ọpụta ji ọhụrụ otu aka ya ga-enye mmadụ na ana ole ule olesi ule owesikwa na-abụ onye ọzọ pụta ya bụ na chi anwa dị mkpa ka onye ọbụla amalị ya aba niile ndị gboo gụrụ bụ ndị ba na Chukwu nọ nso nọ ndị gboo na Chukwu nọ nso nke ndị mmadụ taa bụ onye nọdụzi ya ọ na-asị na ndị gboo amara Chukwu a na-asị na ndị gboo amara ibe mana m na-eme ka ụwa niile malụ na anyị nwa bụ ụmụaka taa azị taa anyị amara elitin nọ ndị gboo bụ ndị mara ibe ndị gboo anwa ka ba na Chukwu nọ nso nọ ndị gboo gwuru ibe niile Chukwu kere ala gbanwa ka anyị sara ba amara ibe maka na ibe na anyị lụrụ pule ruo redio ruo mma ibe dị iche iche na-egbu mmadụ ndị gboo gwuru osisi na Chukwu kere ala gbagolo nnụnụ niile Chukwu kere ala gbagolo abịa niile ma arụrụ anụ dị na mmiri azụ dị na mmiri agwọ dị na mmiri ndị gboo gosiri ala gbakpo na elu elu kpamịanị kpọọ mmiri na mmiri kpọọ ọkọchị kpọọ udu mmiri bịa na mmadụ gwụọ na onye bụ aka nri onye bụ ogologo mmadụ bụ mkpirikpi mmadụ bụ dị ọcha bụ dị oji onye mara ma onye jọrọ njọ bịa na mmadụ nwee obi nwa ngwụlọ nwa isi nwa onye ala abalị niile ndị gboo gụrụ bụ nke a kpara ala ọbụla abịa ndị gboo kpa abịsị abịsị ihe n'anya ọbụla abịsị akpa akpị akpị ihe n'anya ọbụla akpị akpa agba agbọ ihe n'anya ọbụla agbọ ndị ahụ agụrụ ibe nne dị n'ụwa aba gwọ mmadụ aba ka ndị ikpeazụ tasịra ba mara ibe ọ na ndị gboo ka ma mbe ebe maka na ọba na Chukwu nọ nso ba na Chukwu nọ nso ndị gboo mere ka anyị mara na mmadụ na-anọ mmadụ na mmadụ ji mmadụ abịa ụwa alụsị jikwa mmadụ abịa ụwa ndị mmiri ji mmadụ abịa ụwa ajan ji mmadụ abịa ụwa iwe ji mmadụ abịa ụwa erike so na chi anwa dị mkpa onye ọbụla eme ya chi anwa na-atakwa na abụ na-egbu oge na-eme mmadụ ma ọ bụla ịchọpụtara chi gị n'oge oge amụrụ gị ị nwere ike ịma amazi chi gị mgbe anwa ndị gboo ndị amosu etinye gị aka bikọs na anya ndị amosu chọrọ ka esi izi ya ụwa ya ka eme nye ka ọ ghara ime ebe nya na chi ekwu bụ chi gị ka ba ya eje jida na-emekwe ka ị mara chi gị ahụ idokwekete mbeke idokwe mgbe oyo idokwekete mgbe oyo idokwe mgbawa idokwekete mgbawa idokwe mgba nkwọ ndị bụ na chi anwa dị mkpa ka onye ọbụla amalị ya ana m akọ ihe gbasara uchi ego onye ọbụla mmadụ tinyere spended ka ọ wee amalị chi ya enwere ebe ọ bụ na mmadụ ịmachi ya adịrị iche mmadụ ịmachi ya adịrị iche na nkụzi na-akụzi taa bụ ka onye ọbụla kwuo okwu gbasara ichi chọwa chi na ọ dị mkpa chi dị mkpa ndị Igbo abalị niile ndị Igbo gụrụ bụ chi ka ọ bụ chi ji oke chi bụ ọgwụ chi ji ekwu chi bụ ụzọ chi ji ndụ chi ji okwu chi abalị niile bụ chi dozie so na aba ibe a na-akpọ chi nwere ebe ọ bụ onye na-ekwu nwere ibe ọ na-eme nna m gwara m sị mma batara obodo na-ekwu maka mmadụ si na o nwere ibe ọ na-eme na onye ọbụla na-ekwu nwere ibe ọ na-eme so nkụzi na-akụzi taa bụ ka ihe onye ọbụla nọ n'okpuru anyanwụ ma ịbụ onye ojii ma ịbụ onye ọcha na ndị ọbụla nwere ebe ba si abịa ndị ebe ndị si abịa ka ba si ana onye mmanya amara ya na-ezuru oke bụ ya na chi adịrọ mma were ego bụrụ wee plen 150 na-agbara ụsọ gị ma nke amụtara nwa onye amara gị ezuru oke were ego mụta nwaanyị ma ọ bụ na ịgwụrụ agwụ mụta soro nwa nwaanyị onye amara gị ezuru oke
ndị bụ nwaanyị nwee ego rinne bụrụ ibe niile ya ma nke nwere odi onyinye amara gị zuru oke. Ndị bụ nwoke ma nke nwere nwaanyị onyinye amara gị zuru oke. Onye ọbụla kwesịrị mma chi ya ịmalichi gị onyinye amara gị zuru oke. Ịmalichi gị ma ibe chi gị na-asọ onyinye amara gị zuru oke. Ịmalichi gị ọbụla chi ekwute na 120 years ka ị ga-anọ na wee gaa na ya. Ịmalichi gị ọbụla na mgbede ka Chukwu chi gị debere gị n'ọrụ na mgbede ka ị ga-eji nwee ego ma ọ bụ na ikwutere ego na-ekwute ego ekwute ị ga-enwe ego a na mgbede. Ọ bụna nwa gị ka ekwute n'oge enwe ego na mgbede n'oge ekwuda gị ị ga-anọ na-ebu ogbenye nwa gị enwe ego na mgbede ka onye ka gị nwa. So na onye ọbụla amalichi ya bụ otu chi esi wee kata kwute n'oge eji na ka eji na ibe gbasara uchi bụ ebe o ji egosi mmadụ na ibe bụ chi bụ na ọ nwere onye na-enwere ọgwụ ebe abagoro ebe rinne na ebe egburu ya. O nwere onye na-agwọrọ disapia nwegoro accident rinne ma moto egburu ya. O nwere ndị mmiri liri mesie ebe utebe. O nwere ndị akụrụ nsị pụọ na awọrọ tie na mmịa tie na nri kụọ akụ ọta atọ ọwọrọ onye anwa. O nwere ndị a na-agwọrọ ọgwụ everyday n'ụlọ ọgwụ maka onye anwa ugburu onye anwa tupu ụmụnna m obodo ka egbuo egburu onye anwa. Ọ imechi na alụrụ mmadụ. Onye mmadụ chi ya bụ otu chi echiwa achọ ka onye esi nwụ. Ebe ọbụla ameli gị ma gị mmadụ chi gị ịma na ebe akarịrị chi gị. Ọnwụ gburu onye ka nnukwu osi tigburu onye ka nnekwu mmiri nle onye ka ogbu ibe karịrị onye karịrị chi ya. Ibe na-akarịrị chi mmadụ eme ya. Ya bụ na m na-ekwu onye ọbụla achọwa chi ya ka onye ọbụla achọwa chi ya ọ bụ na ndị onye ọbụla nọ n'okpuru anyanwụ achọta chi ya ọ ga-akwụsị oke mmehie. Ọ ga-akwụsị oke mmehie. Ọ ga-akwụsị alụ. Ọ ga-akwụsị mmegide dị iche iche maka na o nwere echi ya na-asọ mmegide mmadụ. O nwere echi ya na-abọ na ji aka abọ ọbọ mmadụ kwụọ gị nsị ma o gbuo nwa gị ma o mee nke ije na-ala jụ ese maọbụ agwa gị nje aja nga abọ na ka chi gị bụ ọrụ gị dị ọbọ andị rapịa chi gị abụọ dị ọbọ na ije eji aka gị gbaa ọgwụ bụla ebe chọọ iji egbu mee nke kụwa nsị kụwa aja chi gị ga-abọrọ gị dị ọbọ ma ọ bụrụ mmadụ chi gị na chi gị kwetụkwado na mmadụ ememe gị onye eme gị chi gị abọrọ ya. So nkụzi na-akụzi n'ebibi a taa bụ eke bụ 23 Disemba 2025 Tuesday bụ ka onye ọbụla achọwa chi ya na chi dị mkpa. Chi dị mkpa karịa ịgba ọgwụ. Chi dị mkpa karịa ịkwado alụsị. Chi dị mkpa karịa ije na mmiri. Chi dị mkpa karịa ime eliteen. Onye mmadụ chi ya mmadụ onye na-achị ekwutere mmadụ chi ya na-asọ ọgaba. Nya ibe nchọrọ nkụzi m. Igwe daalụ nne. Na. Anyị nụrụ ifu okwu ya maka. Na. Dị ụgwọ ihe ọzọ azụ ka jụọ achọkwala mbe na obibi ekwe nka ya esi wa bịa obibi dịka ọkwa ndị si mba na ibube enyemaka ya ka ya esi wee lụọ. Dịka ntị wee kwu abụ HSE His Spiritual Eminence Dr. Acharam Egwunobomba founder alụsị ndị isi ojii nọ na ndị isi ojii na nkwọ ndị isi ojii na founder Eberichukwu Abiamme igbe ihe oji ụmụ okpele m nwa mmadụ nwa mmụọ na Nando nwa odibo ọrụ nke ọba ndụ ọrụ nke Chukwu udere gbo na Nando nna ijere na nke ikpeazụ a olekere ikpo Nando niile nke ụwa niile ekwekọrịtara oje kichana na Nando aba m ri nleri na abụ onye okpobili amaja na Nando n'ime Anambra East Local Government Area Anambra State nke dị na Nigeria. Nọmba m bụ 08035239867. Chọrọ nweta m bụ otu esi nweta m dịwa. N'okpobili na amaja na Nando aba m bụ signboard onye ahụ jụrụ adres udene bụ na Nando ebe ọ bụla ọ batara na ga-ebute ya n'ama na-akpa amaja na okpobili Nando. Amaja na ahụ exactly bụ mkpu m ka ọ bụ. Thank you very much.